Onweli ife na-eme nwoke na ife. To be a man is not a daisy job. Mancha. Ngwa gị eziokwu. To be a woman is not a daisy job. In fact, to be a human being, ịdị ọdụgodo ndụ is not a day's job. Ka njụọ gị ajụjụ iche na ọ dị eze. Ịnọ iwu nwoke na-asị na ọ dịkwa mfe, iwu onye nwaanyị dịkwa mfe, ọ dịrọ mfe. Iwu nwaanyị sị na iwu nwoke dị mfe, ọ dịrọ mfe, onwe nke dị mfe. Ụtọ ọwụ na ọsọ gị wee nee ya anya, onwe nke dị mfe. Ego bekee gị adịjeje mba adịje ma ọnụ adịje anya isi awụchigo ọzọ si gị na-anọgo m n'oche eze. Yes, onwe ihe ọzọ anyị bịara ime ebe awụ inye gị obi ụtọ, ime gị obi ụtọ. Onwe ihe na-eme ebe ị nọ n'ahịa, ị nọ n'ụlọ, ị nọ na moto, ebe ọbụla ị nọ, onwe ka obi ji wee dị gị si gị bịa gbara ọgwụ nganga Igbo na Hot 93.3 FM nwụrụ maka na anyị abịago ọzọ, anyị awụchigo ọzọ. Ihe awụ ọnwa ọhụrụ ka m sị gị Happy New Year and Happy New Month. Na-asị m Happy New Year, anyị tigo nke ahụ na Jenụwarị. Ihe a ka ụkwa ọnwa ọhụrụ, anyị ka nọkwa n'ọnwa ọhụrụ. So yeah, afọ ọhụrụ ka ọ ka wụkwa, o nwee ka ọwụ yes eziokwu na the second month na afọ 2021, mana ọ ka wụkwa afọ ọhụrụ wụrụ ọnwa ọhụrụ. Ego bekee adịjeje mba na-asị gị Happy New Month to you. Ka o si afịa ebe nọ. Asịbe m gị Happy New Month, ọ eziokwu. Ka m malitegodo ebe a n'ime the house sị gị Happy New Month. Cupcake ụmụasa. Ama m na month gara aga dị mma for you, and ekpele m na-ekpekwa awụ ka ọ na-adịkwa mma na-aga n'iru 2021 na afa ihe niile anyị na-eme udo, aṅụrị, ọganiru ga na-awụ nke anyị. Ka m wụsịzie ya ebe a maka ịmanụ ka anyị sizi. Asị ma na new month a nọ abụ February, month of love. So ka anyị gbado na ihe isi wee ka anyị chịkọba na ihe isi wee potoli ụwa na 14. Chere m emegodo afa na nwa na mmụọ nsọ. Ka m kuchigodo onwe m n'ụbala Jizọs. Anyị mesịa ya agbanye ọkụ baa. Gị na onye? Ọkụ ị na-achọzi ịgọ n'ala m na ọkụ nọ n'ime planụ niile m kwadobeghị maka 14. Plan ị kwadoro maka 2020 onwe nke ị mezuru. Ụna anyị esi wee jegwu. Ịbịa gị kpafu m na 2021 ma nkwe. Anyị bụse mmiri anyị jeta azụ. Gị na onye? Ọkwa eziokwu, achọkwa m ịta azụ. Anyị tachazi azụ anyị ataba ife. Ife dịka nwere chinchin na bi? Ife na ya dị. McLean. So based on popular demand, ụmụ iyo ndị obodo, ụmụasa, ụmụ pinọpin, ụmụ Igbo worldwide, nganga Igbo nke ahụ na-eme gị obi ụtọ, nke ahụ na-akpapụta alụ gị ebe ị na-ala ike ya. Mkpọ gị ngwa gị nganga Igbo bụ na gbagabụ ị ga-ekwe ka aka ọlụ gị nwanne, gbaa ya straight win, ịgba ya gogol ọ ya adọka, maọbụ ịgba ya draw ya adọka, mana ibuo ya straight win based on onye ahụ isi ala ike ya, ife niile dị assured. Ọkwa mkpọ gị mgbago nna agwa gị onye aka today ka nna agwa gị ọsọ nne bịa n'uso na ịchọ ka akọwala ike o si adị na museum based on obi anwụle mkpọfe anwụ onye isi ala ike every Tuesday, Thursday na Saturday 1 to 2 p.m. nwanne anyị na-anọ here na-apịa gị oti oriental. Ọkwa mkpọ gị ngwa gị kosi nke ikpeazụ tata ị ga-ekweta ka ọ na-adị na ị ga-ekweta na ọ na-eme. Nna ya etinyego olu gị alụ ka anyị mee ka anyị si eme ya. Nwiyo n'obodo na-asa ego bekee nwanne ya atụgo down. Chekizie ị ga-afụ ka o si adị na nwanne ị ga-ala ike ya nke ikpeazụ. Ka anyị tie praise the Lord. Iwu onye nọ n'ụka gasị hallelujah. Nọkwa m ekwu ụka nke a na-emepe female ministry kasị na ụmụasa ministries. Daughters of Zion. Daughters of Zion. Ebe a bụ ebe anyị nọ na-achịkọ ihe niile. Ụka nke ụka nke gbasị ụmụ nwoke na ụka nke gbasị ụmụ nwaanyị, wadi Igbo na ụmụ okolo Igbo, maazị Igbo na ala Igbo. Sing it, praise the Lord, hallelujah. Na ndị nọ n'Ebonyi steeti esigo dododo udo abatago n'ebe kwanụ n'Ebonyi steeti nke awụ na Iza Ifiom, ndị Iza na ndị Iza Ifiom asigo oke hapụzienụ, achọzi m isiokwu, achọ m ihe nsogbu, achọzi m anyị emego ka anyị mee gịnị ka anyị mewezie n'udo. Ka iwu ihe anyị na-ekpe ekpele ya kwere unu ma ama na ada Igbo 1 nke unu ji eje mba anyị ise eme ọnụ. Onye na-achọ udo ebe ọbụla udo nọ si kpọọ m na mma abata ebe ahụ. Yes, ndị Efiom na ndị Iza Ifiom asigo hapụzie na ihe ọbụla na-eme anyị achọghọzi nsogbu. Onwezi ihe dịka onye nke a tigbuo onye nke a, onye nke a zọgbuo onye nke a.
ndị polisi n'ebe ahụ sị na ha nwụrụgo 50 warriors eji ha aka ji ha mana ha hapụgo ha ugbu a ndị si n'obodo adị mma ndị si n'obodo adị mma na anwụrụgo ha mana ha hapụgo ha kwe mana gọvanọ pụtara na mgbe gara aga sị ya maghị sị onye ọbụla nọ n'ime ha so na-asị tigbue zọgbue megbue tipu mee nke a mee nke ọzọ nwụrụ na onye ahụ tinye ya na prison yard ka ọ gaa maragodo ma ga-awụ ya mmiri ohi ebe ahụ ka isi wee jụọ ya oyi mana ugbu a na-ahapụgo ha ka esikwa na-akpọ ha aga ebe ha bi ndị uwe ojii ya ndị polisi kwa na-aga anyị abịa n'udo anyị na-aga n'udo onye asị nwanne m nwoke nọ n'udo nwezi nsogbu adịrọzi onye nke ọzọ asị nwanne m n'udo nọ n'udo nwezi nsogbu adịrọzi so udo nọ n'Ebonyi steeti na anọ nwa asịsọ Ebonyi steeti o particular place bụ ebe Eza na Eza Efiom ihe niile na-eme ebe ahụ ahapụgo ya sị ka anyị bazie na Imo steeti na o nwere warning echiri ndị mmadụ mam nye anyị that story ka anyị nụ ya from you. warning echiri Imo steeti na-akọwa ihe ndị Eastern Security mana tupu m enye nke tupu ga eweta nke ahụ ihe just marry it up ma ọwụ ndị bekee with the fact that na onye isi ndị Eastern state governors ụmụanyịkwa asịgo anyị achọzi otegori anyị kwuru ya sef si onye ọwụna na-achịgharị efi n'ala Igbo ọwụ Abia steeti ọwụ Enugu steeti ọwụ Ebonyi ọwụ Anambra ebe ọbụla awụ ala Igbo Imo Delta ndị mba ọzọ niile wụ ala Igbo ịnọ na-achịgharị efi achịzi na hapụzie mana ka anyị nụ ya n'ọnụ ga-enwe iyo asa nke bụ eziokwu bụ na ife dị mma mee onanụ anyị too ife dị mma nke ọjọọ mekwanụ anyị ekwupụta ya kwuosi ndozie president nke izu ikwugo nanụ udo anachiyatago na Efiom na Eza ihe inye anwụrụ burukwa ihe ikene Chukwu maka onwere ebe eji katakata eje eziokwu na ọ na-adịkwa mma ịnọkata ịgbapa efim nọkata yipụ akwa mee ife ndị ala onye ọbụla ekwetakwa na ịma ife alụ nyere ịghọtago na mana emefezie ya ụka ọbụla ife ndị oke ndị ala ụzọ ife ndị saik ya ịghọtago na president na ilube saik ya level imekọ n'afọ yuo mkpọ gị ngwa ikwu maka nke saik ya ịma ofu onye n'ime ndị na-achị ya that side na Ebonyi steeti ya onye na-represent Eza North isi elu ukwu federal constituency apụtagosi onye ọwụ na-ama n'otu nọ n'Ebonyi steeti in fact particularly this side a na-ekwu okwu Eza na Eza Efiom ngwa kwado na ihe a na-eme tinye aka si udo adịgokwu udo na-eme gịnị ka ọ na-eje na-aga n'iru maka dịka m na-adị ekwu ma m bịa na Nganga Igbo Radio Show amakwa m ebe a na-ere spare parts ndụ afụbem nwunye ifugo enwere spare parts ndụ so ọ ka mma na anyị mee gịnị na anyị na-ebi n'udo mmadụ mejọọ gị kpa onye ahụ si na nne ya imere m nke na-adịghị mma alaghịkwa m ihe mere m ya ọ sị gị sorry I'm very very sorry udachi ga na tuna so based on that ka nna chietakwa ebe m na-aga based on ọ dị ka m ebufezulu onwe m ịghọtago na nọkọta mmadụ akọfe now apụta last week ọ na-afịọ na South East gịnị na-afịọ asị na o nwere ndị na-ekenye ọsọ n'isi ụkwụ atọ dị na Ebonyi steeti na asị ndị na-achị efi dawe ndị a na-anọ n'ime ọfịa dawe onye ọbụla tido ndị na ọ bụrụ na itinyela alụ n'ime ọfịa a kịta analie na a ga-akọwazi elu gị ife ọkụ ji ntị oke eme ka o kwulu nke anụ Nnamdị Kanụ si ndị na-achị efi ha si n'ime ọfịa awa okwuchakwa dawa no ndị otu Based Eastern Security Network kenyekwa ha ọsọ mana o nwezi nke ọ pụta wee kwuo na ya na-enye 14 days ndị niile na-achị South East gọvanọ niile enwere na South East Anambra Ebonyi Imo Enugu n'ebe ọbụla ndị gọvanọ niile ha gbakọta ọnụ kwuo na-achọ ozi ndị na-achị efi ka ha na-ekpogharị efi n'ime ọfịa ma ọ na-agagharị n'ogologo ụzọ mago ndị mmadụ na-eti nna nke okwu dịkwa mma na katakata ndị a butego n'obodo adịgotu ume ụfọdụ na-asịkwa ka ijezi ka onye dị onye ahụ esi na-agwazi ndị gọvanọ ihe ha na-eme o emere elekt onye ka ọ bụ dịka ofu n'ime gọvanọs ịghọtago na ọ dịzie ka ọ bụ ofu n'ime gọvanọs mana ọ gwakwa ka o si dị yesterday based on onye isi ndị gọvanọs forum na South East ma bụrụ gọvanọ Ebonyi steeti
gentleman nọkwala onwe mana ọ nọkatakwa ọgba mgbuo mụ anọkatakwa direct nsi ya mpakulo dan ị na-emefezi over ịghọtago na so gọvanọ Dave Umahi pụta yesterday wee sị nna onye ọbụla butuo na oke agba a na-agba adịgo too much oke kọkọ a na-akọ adịgo too much onye ọbụla kulo down si na efemele ya na ndị gọvanọ South East alalụsigo ụla tete ma ndị tete n'aka ekpe ma ndị tete n'aka nri na onye ọbụla isi ajụgo onye ọbụla oyi na ha apụtago na wee kwuo nwanne efo ndị na-achị efi ma ndị Fulani o ma ọ bụla ndị Fulani o na onye ọbụla na-achị efi enwetazi n'ụzọ na okpuru efi na-agagharị nwanne na aya ebetọrị gị nwanne na a ga-eme gị woto nke ikpeazụ ka m na-agwago o wee sị na ifemele ya na-abụ na ọ bụrụ na ichi efi na ibulu moto ikpuru efi na moto ikpoji ya n'ofu ọfịa ma ọ bụ ofu field ebe ị ga-akwụ ụgwọ ebe onye nwaanyị ga-ama o gịnị ya akpa ya idobe efi ebe ọ na-eri nri ebe a ọ na-anwụ mmiri ebe a mana ọ bụrụzie nke ka ikpolie na-agagharị na main road kpolie na-agagharị n'ime ọfịa na-enweta gị chimo na a ga-eme gị woto Nnamdị Kanụ na onwe wee pụtazie wee sị ndị gọvanọs na ifemele ya na-abụ na obu onu nkwugo na si achịghalizi n'efi na anyị nwa anabatagokwu ya mana ọ bụrụzie na in the next 2 weeks na anyị fụkwazie ndị na-achịgharị efi n'ime ọfịa ma ọ n'ogologo ụzọ na mụ na my men ọ sị na mụ na men na onye na men ya na ya na men ya ekwolu 2 by 2 based on pipe based on ife niile eji eme woto tinyelu ha alụ na onye ọbụla ewude apịalikọ ya onye ọbụla ewude etitọrọ ya wee na-asịkwa nwanne nke ọbụla ya na-emekwa si welu nwayọọ ofu ayọ ka nka na-ayọkwa ịghọtago na ụfọdụ nwere ike na-asị nwunye ebe ka ịkwụnyere na nke ndị ekwunyere na nke ndị a mụ akwụnyere n'ebe nke m based on onye obodo nwanne si welu nwayọọ maka ewelu ọgwụ na mgbe enwere ike mmadụ egbukwuo ma nwanne ya ma nye amana na nwanne ya ka ogbe ghọtago ibe m na-aga okwu a ka m na-ekwu okwu nkwugbo ka nka na-ekwukwaluo tata ka maazị Kalu si na-ekwu ihe ọkwa just na ọ na-ekwu ya ọ nọkwa na-ekwu ya based on the anti-grazing law enwego na 1969 na region ahụ ya na east ahụ na 1969 dego depụtago ya si onye ọbụla apụta na si na ọ na-achịgharị efi n'ụzọ so that law adịgoro already so it's just like ngwa na-eme na ihe anyị kwuru ekwu anyị kwugo ya ekwu agreement is the gịnị agreement so ihe ọ na-eme na ihe akpala akpa yes akpago ya akpa ịkpa ya akpa kwesịrị ka ị na-emezukwa n'ihe gị na mmadụ kpa ya ọkụ ya don't ma be bridging the law ma ọ nwụ bekee mana governor of that east onye isi that's chairman of eastern governors pụtakwa sị ndị ọbụla na-anọ n'oke ọfịa anyị that's the forest unu anọzina a na-enwe ndị ntọ na-enwe ndị na-eme ajọ ihe these criminals ebe ahụ onye ejide gị oyo is your case nna anyị nọkwa na nke onwe gị ka m were na ohere a wee gwa unu biko ọgwụ na ịma n'ime onwe gị na ịgaba ebe a na-eme NIN makwa na registration asị ka a na-eme gọọmenti enyegokwa anyị 8 more weeks si wee nụ ya extension ya enyego eriri ahụ adịgo long obere ọ dịgo long gaanụ mee ya biko go and do it maka ọdịmma mụ na gị go and do it ka mgbe ị achọ ịkpọ nwa asịzie gị ọkwa nwa ka a na-eji akpọ mgbe enwere ike ọ bụrụ na ị chọọ ịtọpụ mmanụ na top gasket okay biko just nke ọbụla ị na-eme ị na-atọpụ oil ị na-efiche the oil whatever it is ị na-eme just ofu ihe ka ego bekee na-asị gị mee ofu ihe ka ego bekee na-asị gị mee ihe ego bekee na-asị gị mee ewu just go and do your registration ha oge adịrọzi ike adịrọ m ịga nọ na line ahụ nwee m ike ime nke a complain excuses niile nyegokwa 8 more weeks enough time iji wee mee ya gaa mee ya ka anyị si na nke a ka anyị bazie n'ihe na-eme na security chapter of ihe niile maka ihe awụ fim anyị na-ene agbape the one part eneneke nke ahụ abịazịa na nke ọzọ ka anyị banyezie na nke security nwiyo ọkwa ifuru dis oche a nọ dịka security chairman achọọ m ịhapụ ya
onye ọbụla asị na m hapụ dị security seat. Security seat anọ agwago m gị si na awụ m onye udo ọkwa ịghọta. So ihe ọbụla ebe ọbụla a na-ekpe udo ka m na-anọ. So abago m n'oche, anọgo m n'oche for some time now. Ọ eziokwu na yesterday ka o kwesị ka tenyo m gwa agwụ mana ọgwụbe aka nọ m ebe a. Ịma onye m na-ekwu maka ya. Nke ị na-ejizi oche studio Hot FM. Nwanne ka m gbuwalụ gị ọlụ. Ị na-asị na ọ na-eji oche based on okwu anụnwa asatọpụta na nwanne onwere ife ọzọ na-abụlọ na onye isi ndị polisi n'ala bụ Nigeria, the IGP, Inspector General of Police, Adamu Mohammed, na ten ya mere spy yesterday. Watago na so mmadụ niile na-enezi onye isi ọga kpatakpata the number one Nigerian man, Okechukwu Muhammadu Buhari, enyi ọha ndị Igbo, kwa unu achili ya na 2016. Mmadụ asịkwara na ọmụkpọrọ ya, unu achili ya dị echiche. So ọ bụla na-echezi de onye isi na ka ọ pụtakwuzie oke na ọga Adamu chili gaba maọbụ ka ewelite onye ọfụ ya bụ onye isi ndị polisi na Nigeria. Mana oke o si digodi na ya, ọ dịka onye isi ọ na-ezugodi ike na bie na Katsina, ọ natabeghị ya junction, ọ nataga Abuja, ọ dịka ọka nọ station ọ jee na Katsina. Mana ọha na eze ndị Igbo na ndị ọtụtụ ndị ọzọ kwa welitele isi n'ala Igbo ekwugo biko Okechukwu Muhammadu Buhari, enyi ọha ndị Igbo, biko dododo si mezie ebere ka onye ọfụ ga-abụ onye isi ndị polisi ka ọ bụrụ onye Igbo. Si mee ebere ka ọ bụrụzie onye Igbo ga-abụ onye isi ndị polisi, so that anyị nọkata anyị luo na police headquarters anyị afụkwa onye kpu okpu mmemme, okpu ndị ichie ịmazi na mgbe ụfọdụ na a na-anọkọta ihe mọfti onye kamọ ndị polisi ọ tụkwasị okpu mme n'isi tinye egbene feda ọkụkọ ebe ọ na-aga ịtọ oke ifunugo ebe onye a nọ n'ọkwa yi okwu ndị be ha, o jee mmemme ọ na-eyi na-efe ndị kaftan, o jee mmemme. God bless you. Continue. Mba mejebe. Ijebe m iso m na-ejegharị. You too, gị nwa. No wonder, ịnọkọta ebe m na onwe ka isi jebe. Jebe gịnị? Ije ozi pụta. Iji aka gị na-ekpopụta onwe gị. Akụkọ na-akọ iri. Obere oge na ọ ya egosi. Gosi gịnị? Ihe niile alụ n'abalị ya apụta ife n'ụtụtụ. Begodi n'afọ nna na nwa na mụsị. Amen. So based on that, ụmụ Igbo asịgo onye isi Okechukwu Muhammadu Buhari, enyi ọha, mee onye Igbo ọ bụrụ oke bụrụ oke afọ ka anyị nweke n'afọ onye Igbo na onye isi ndị polisi nke tenọ gị. Mana ụnyaahụ ka the senior special advisor to president, onye na-enye president ndụmọdụ n'ihe gbasara ikwu okwu na media and publicity, Maram Garba Shehu, pụtara onye ahụ wee si onye ọbụla cool down, ma ndị ọha na eze onye ọbụla calm down ọsọ ka ọ gwa anyị nke bụ eziokwu na onye isi ala ga-akpọlite na omennekwa anya onye Igbo, onye Hausa ka onye Yoruba. Taa na ọ bụla onye Hausa merit dị na ọ ga-enye onye Hausa, ọ bụla Yoruba onye Yoruba, ọ bụla onye Igbo onye Igbo, na ọ dịghị n'anya n'ilu na ife a na-ajụ bụ onye a ga-akpọlite onye eme nkwa ife dị na ya. Onye ya echenwu ndụ ụmụ Naijiria. Na ọ ya na direct na produce ịmago ihe niile action ndị polisi na Naijiria kpish. So menụ na-asị ka ezi ka onye a esi na-ekwu ụdị okwu a, ọ nọ mmalụ n'ọsọsọ ndị Igbo bụ ndị ọ ga-adị ka a ga-asị na ha nọrọ na ndị isi ọrụ nchekwa na Naijiria. Mana ife niile anụ bụ ka anyị na-enegodo anya na onye isi ala atizie anyị nwa amalụzie pati nke ọzọ anyị etinyeziri ya ghọta ebe nsi abịa na asa. So ka anyị ka apụgodi na-echebili onye isi ala mgbe o mezie appointment anyị amalụ na o tinyere anyị alụ ka ọ gbaziri anyị buut based on ịgba mgbu, bụ na ọ gbara anyị buut ịma na tiketi anyị dọka, ọ bụrụ na ọma ọfụma ịma na the straight win anyị bụ the game banye ghọta ebe nsi abịa na ka anyị na-enegodo anya ka anyị maa nke bụ ya eme maka ike niile. Eziokwu na ọya nwa na-achị, ọya nwa nọ n'oche ugbu a, mana anyị ka nwekwa voice ma opinion nke anyị ka anyị na-ekwukwe. Ama m na ọ ga na-egekwa anyị ntị nke ọma ka ọ ya eme. So ka anyị na-eche mgbe ọ ya abịa kwuwe maka ihe anyị na-ekwu maka ya nke taa. Si ka anyị hapụgodo nke ahụ, ihe ndị ahụ niile ewu ihe nọ na gwam gwam gwam. Ọsị na gwam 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 ego bekee. God forgive you. Ife eriri ese n'itekwa, Chukwu gbaala gị. ife anwụrụ anwụ asa n'itekwa.
biko bịa kpacha anya gị hapụ maka biko ka ewe na nga mgberede show gwam ga-arụ Saturday eri biko ka ewe ka anyị hapụgodo nke ya mechego sinima nke mbụ anyị na-abazi na nke abụọ mana nke abụọ anyị na-aba n'ime ya ị nọ na Ladikpo ka ị nọ n'Ikeja ebe ọbụla ị nọ nwee shọpụ na-ele ihe nke a gbasa gị ọ gbasa gị nke ukwuu so kpọọ nwanne gị nwoke kpọọ nwanne gị nwaanyị si ha bịanụ ka ha bịa gere ihe iyi ekwu maka ekwuche ya taa ka onye ọbụla ghara ịbịa nyewa gị nsogbu anyị na-abịa chebiri na anyị ihe ọbụla ị na-eme n'elu ụwa ma ị nwere ego ma ị jiri ego nwanne hapụ you are just sitting down there chee ya na just look at it ije na meeting ụmụnna si ndị nwere ego kwuo okwu ndị nwere ego pụta na-ekwu okwu ma ị naghị ekwu okwu you know it is somehow nwe ka o si wee dị so ya mere ego ji wee dị mkpa nwere ego na meeting ụmụnna eze ike ihe eji na-akpọ mmanya niile ọkwa ya wata so ego dị nnọọ mkpa ihe ọbụla onye ọbụla sọ ka ya kọọlụ gị si ya wee chere na ego dị mkpa ka m chọwa ego ọ ya mere ji wee bute nke taa ihe anyị na-akpa na nke taa na nganga Igbo Radio Show 93.3 FM tupu m agwa gị ha anyị na-akwa biko ka m gwakwa gị na anyị nọkwa na Facebook, Twitter, Instagram si gị ihe ọbụla ị na-ele na mpaghara Lagos ebe ọbụla ị nọ bute ya ebe a ka onu gị nọ ebe a ka ndị nke gị nọ ebe a ka ndị Igbo nọ naanị ihe ị na-ele bute ya ebe a worldwide international na-asị gị international ọ ebe a ka eweta ya ngwanụ ka anyị baa n'ihe anyị na-ekwu taa ihe anyị na-ekwu taa wo anyị ma na ọtụtụ ndị Igbo nọ na Lagos bụ ndị nwere shop ọkwa ya ngwana ihe anyị na-ajụ ụwụ na shop a niile ndị Igbo nwere na Lagos apụtasị broda m nwere shop na Idumota broda m nwere shop na Ladikpo broda m nwere shop n'ebe a ka m jee were na ihe sọ m mee ihe m sọ ihe anyị na-ajụ ụwụ ọ iwu na mmadụ bịa na shop gị wu onye nke gị ya nwanne gị nwaanyị ma nwanne gị nwoke ya bịa were ihe ọgwụ ọ ga-ewe n'ime shop gị kwụkwọ ụgwọ ihe a ọ iwu na ọ ya kwụrụ ụgwọ ihe ọbụla o wuo n'ime shọpụ gị ọ nke a ka anyị ji na ihe anyị na-akpata chetakwa na anyị si na owu koko owo na ikoko mana nwanne gị nwaanyị na-abịa na shọpụ gị were ihe ọ ya kwụ ụgwọ ọ ya enye gị ego si gị bada na ego ihe a nwere nwanne gị na nwa nwoke na-abịa na shọpụ ka igoro gị ihe ọ ya enye gị ego ma ọ bụ nga anyị were show hot 93.3 FM 08182426591 nwunye na-achị mepe ọ naghị emepe shop Ministry of Women Affairs mana mba ọkwa ihe m na-adị ekwu ama m ka ị chọrọ ịlụ alụ dọkịta ka football ka Women Affairs lụọ n'ofu mana mụnwa wee ego bekee aka m na-eche ya eche mabe m emepe shop mana ụmụ nwaanyị ka a na-asị na ha na-enwe different things ha na-adị alụ ọkachasị ewo soli gbaa anyị ọzọ 08182426591 08182426591. Hello. Hello. Hi. Good afternoon, sir. Hey, Yoma. Hey, Yoma, sir. Who you? Oh, you see, Mansa, Daddy, Papa. Who you? Papa. Varmisetos. You know, there. One and only, sir. Adibo one. KJ Jemba, sir. Gaba Nujadro. I'm Nekum Nazo. Yeah, we're going to go really more. Ebe anyị gara ihe tọọ maka Igbo. Correct. Ọkụ kwesịrị afọ mbụ onye emetetu n'ikodi na-akpọ. Onye ma worldwide, onye ma international, brand ambassador Nganga na Ikorodu. So, ịchọ ịnụ latest ihe na-eme ebe udo na-achị ebe ọganihu do. Tinye Chineke aka Igbo. Hey, perfect. Isi m na-ekozi eko ya isi m maka ime ihe ahịa n'azụ nwanne m nwoke nye ya were ọga onye ma aka m itinye elu gị alụ mana ịbụlọ na onye na-enwe ihe na-aba n'anya anyị nọkwa ebe anyị na-achọ ego nri oke ọ ya ka m na-ekwu na ya ebe a na-achọ ego nri a ka anyị na-ekwukwa maka ya
na-aga n'ihu maazị. So ihe m na-ekwu bụ ka ntinye ọnụ n'ihu m na-ekwu bikọs udo ka anyị na-achọ and udo ka anyị chọkwanụrụ maka na onye si na-ebe udo na-achị na ebe ọganihu do ya tinye isi na hot 393 ngaji Igbo update nke ezigwe atọ ekwu eziokwu si bụ ya mba n'ebe kwanụ anyị na-ekwu eziokwu kwudocha update ka ị na-akụ m n'isi na-efi mba so ka tinye ihe ọnụ n'ihe gbasara shọp ị na-ekwu ihe ahụ na-ekwu ụzọ ịbụọ na nghọta nke m ọ bụ na nwanne m na ikota m nwoke nwanne m nwaanyị bịara shọp m nke bụ na no brother no sister nwanne nwoke na nwanne nwaanyị adọkwa na biznes ịbịa na biznes ọ bụrụ na biznes ka anyị na-eme agwa m gị ihe m na-eri ihe ori gigoro ma o dị hapụ mana ọ bụrụ na ị bịara azụ nwanne m ntọ inye gị ihe n'obi m ihe ọbụla m chọrọ inye gị enye gị ihe dasị ga-eme nke a wuru ndebe nke a mana ịpụta ịwụ anya na bikọs na ị bịara n'ihi ebi ya ma ọ bụghị n'uche obi m ka a sịrị enye gị ịmanya na awọrị oji ya edebekwa ya gawakwara owogi anyị mechie ebe anyị ezute ụwa anyị jiri nwaanyị kpee eze nna na ihe akwa biznes mana ụbọchị ọzọ emekwana ihe anyị mere ntụgo okenye mana ọ bụkwa na nke ịbịa na ịtọrọ nke a n'imere nke a ka mma ọ bụghị ịpụta ịdị mind mgbata nkịtị ibukozi ihe ọbụla niile ụbọchị ọzọ ewerize m isi ndị ego ya anọda awa gịnị ka a na-ekwudo ife a so unu jite ike na iwu na-eme na ada anyị obiọma onye isi oyi chochocho kakao mpa tem for you now. Sigi ambassador of Ngangi Igwe show na Ikorodu constituency anọ ma wụnyere gị na-ekele gị si onye dịka gị maazị onye ma ya kọla Ngangi Igwe radio show. Amen. O nwere ihe m chọrọ ịjụ. Anụrụ m na ndị uwe ojii na-ejikọzi ndị na-ama aka akpa na bọs stọp na ndị na-anata ndị mmadụ akpanye ụmụ ihe a orobikwa kene ndị akagharịte na Ikorodu roundabout ndị akakwana nkụ ndị akakwana nkụ ndị na-anapụ mmadụ ekwentị na-anapụ mmadụ akpa ihe ebukwaniri ibu na ihe ebe a na ndị amaara onwere ihe ha maara amasef ya na-eme ihe a na-ele gị anya asị ime nke a anaghị ka ya gbagotekwana ebe a ka enweke ndị a nwoke chọrọ ụzọ ebe ọrụ ọzọ ha na-arụ onye ikwugolo ya na ama m na ha na-ege ntị mana mmụọ ya etinyekwu ya ọnụ onu ji ise na ike onye nwaanyị nọnyere unu nganga dịka I'm telling you ana m akọrọ gị nke wụ eziokwu na Ngangi Igwe radio show ihe nweta onye ọbụla nọ everywhere na Lagos nwe fine one sweet love o nwere for Ngangi Igbo nweta ya na Ikorodu nweta ya na Banana Island ọsọ gị nọ na Plantain Island ihe nweta ya ebe ọbụla ị nọ ihe nweta onye ma ihe maka Ngangi Igbo si gị ị ga na-ege Ngangi Igbo. Hello. Yeah, good morning. Good morning, good afternoon, and good evening. Yeah. Aneme, my brother. All right, I'm Carlo from Olodia, Papa. Carlo from Olodia, Papa. Yes. Carlo. Question. Okay. I don't Jolo. So, onye nwe shop. Mepere ụmụnne ya niile ha bịa na-anara ihe na-ama ha narachazie ya na elekọrejikwana oji afịa ji gotekwa ọzọ kpọtakwa na shop ọ naịlọn ka o yi ejipechi ngwongwo na ha edina so ọ baghị uru ọ nwanne gị ihe ọbụla ọ chọrọ o rute were onye ga-ego kama unu na-arụzie n'ụlọ onwezi ihe ga-emere ya imere ihe ọbụla ị chọrọ ịdabeta ọdụ ahịa gị ọyị ireta ije gotekwa ọzọ kwọsa mana ide achịcha anụ ya ego ya agwụnụ andọ emechazi ọkwa ụmụnne gị ga-asị gị na ị mara ife na ịdị iberibe nsogbu anyị emenwukwe ya anyị nọtazie n'ụlọ anyị fetụlọ
State update. In fact, ị kwuru ihe dị mma. All right, God and you thank enjoy you. the show. All right. All right. Sigi na nga Igbo Radio Show Hot 93 FM abịago ọzọ nke anyị ji wee bịa nke taa wụ iwu na nwanne gị nwoke na nwanne gị nwaanyị na-abata n'ime shop gị ga-akwụ ụgwọ ihe ọbụla ha wee n'ime shop gị ma ee 08182426591 ihe ọma Monsa. Hey, onye isi toto gaga gbam. Ai, mpa kalịsịa mpa ọkwa ise gị ọkwa ngịwasị anyị nọdụ ihe anyị egwunye na Ada pounds and dollar. One and only, sir. Darling. Thank you, sir. Darling, no, onye isi. Clinton na-ekwu. Clinton, ma ekele gị. Darling. Network gị kwa o chai. Mere ọfụma. Hello? Ọ dị gị anyị na-anụ ihe na-ekwu kịta. So ka m bido nke ndị gọvanọs ndị East. All right. Na ha mere ọfụma na nke a sekịta anụ maka ha tịra n'ọrụ. A na-agwọ gị ụla. Ka ha aka na. Nke asasụ mgbe e ga-etete ọtụtụ ya ka ọ. Exactly. Nke anyị mere na ahụ maka onye ọwara nchebe onwe ya ọfụma. Ọ dị very important ba. Okay. Abịa na okwu nke shop. Ịma ọ na-awụ shop mes ka ịmazụ na iwere nwanne. Ofo gị n'anya ozugbo. Ịma na-asọ ngụmanụ. N'afọ ịbụ mmadụ alone. Na ka ị na-ego ka ị na-enye m ego m ozo ha. Nwanne anọ gwa na biznes. Ị naghị eme nwanne n'okpogo bekee ọkwa ya? Atọ. Chai. Ka ị na-ego ka ị na-enye m ego m. Straight and forward. Baịfụ na mgbede anyị agba bọtụ mana biznes. Ọ dị very important ba. Mana nwanne gị nwoke ọ nwanne gị nwaanyị asịkwana gị ya bụ ọda ịdịkwa aka ntagide oke ihe ga-awọsịta gị. A na-agba ya na ọwụ aka ntakịrị ka nwoke ji wee na-efido onwe ya ọfụma. Because ma nwoke mere otu aha. Ma afọ ma agwọ emere ife o ji bụrụ agwọ maka were eke eriri. O were eke nkụ. Nke na-ego ka ị na-enye m ego m pụta ka ọ dị my side. Okwu gị kwụ ọtọ. End of the year, ntozi Merry Christmas, Merry Christmas. Okwu gị dị ọsọ okwulu kpim. End of the year, chọkwa imere gị Christmas, bịa mere gị Christmas. Ka anyị lee obere ahịa na anyị na-abịa. Nganga Igbo ji nke woto based on ọkụ na-ele wee tinye alụ nke ikpeazụ 5G plus nya ka anyị ji wee dọọ edisi ọkwa mkpọ oge ngwago nwanne ka m gbuo alụ gị ọlụ mpa based on cheki ya na nwanne ọnwa ife na-eme na Lagos ụdị ọbụla ị na-eme dedication nke ọbụla ị na-eme ị na-azụ ma afịa n'ụdị ọbụla just tinye olu anyị alụ na nganga a na-edonyela anyị ilu hia ya agwa ka o si adị na sọsọ nwa obere ife ka oge eli gị mkpọọ gị ngwa gị sọsọ just achọrọ m ihe nna-eli na based on ife nna-eli tinyere ala m ife nna-eli m nwee kwuruzie okwu melụzie mkpọtụ tinye elu gị ala ekweta na ọ na-eme based on that ka nna chietakwa gị azụ na Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM inugo ife anyị na-akpa n'ifi anyị mpa ọ bụrụ na iche itinyela anyị alụ maọbụ izitela anyị ozi text message ụfọdụ nwere ike ọ bụrụ na ha na-achọ ịbata na trafik dị n'ụzọ ife ị ga-emebi itinye alụ na text message ma ọ WhatsApp ibe anyị dawe mmụọ ya akpọpụtakwa alụ gị ebe ịghọtago na 07080051850 07080051850 ọ bụkwazie na ọnwa ozi chọọ izi anyị n'ụdị pụrụ iche na ụdị ọbụla zitekwazie na nọmba ahụ ịghọtago mana ọ bụrụ na ịchọ ịkpọ na foonu ka ịbatakwuo okwu n'ihe anyị na-eme ịkpọ na 08182426591 08182426591 ịdọnye alụghị ya agwa ka o si adị. Anyị nwere ozi?
Okay, Brugodoka. Bulok. Okay. Hello? Hello, Monsa. Who you see? Ogawiyo. Hey, obodo nna ahụ. Tem for you, mpa. Ọnụ aka anyị na-agbakwalụ mbọ n'elu wee kpọzie m ọga ndị niile anyị enyelụ m aka na nwe ike chena m eme ekike. Mba, a ga-enyekwe ya aka. Onye ọba awa ọga mana enwekwa onye ọba enwenye ewe ọga nwekwenye ọga mpa ịmagodo ihe ọlụ ya isi. Ego bekee. Pounds and dollars, dear. Ego bekee. Ego mba, my brother. Ị na-eti ma ha dịka ka ọ ka m bịara wezi nke nwe ihe owo bottles ma anaghị aṅụ bottles. Anọ m aṅụ bottles. Ọ just mmiri. Ife ndụlị. Ga-awụ nsogbu azụ ndụ dị. Thank you very much. Gwazie anyị aha gị o. Okay, aha m Onyi. Nchileki na-akpọ. Onyi bekee. Ndị nke Lekki. Onyi nọ na shop ugbu a. Mba, mụ nọ n'ụlọ ọrụ na. Okay. Ọkwa na ihe anyị na-ekwu maka ya? M na-ekwu sense. Mana ebe mụghachi itinye ọnụ maka gbasara ahịa nkwugokwu na n'ebe mụghachi itinye ọnụ. Maka ihe na-eme anyụ ahụ ụmụ Naijiria mgbe ụfọdụ wụ otu m nọ na nwe shọpụ na-enye ụmụnne m ala ahụ na-enye ha freedom na ọba ha chọrọ ha bịa wee makwa ha bịa iwere ha ga-akwụ ụgwọ ha were ha pụọ. Ọ ga-adị ha ka mgbe ọbụla ụtụtụ ehihie abalị ha chọọ nsị anything ha chọrọ ha bịawa. Mana wee banye na ha ruteziri fafụ ihe ha bịa iwe ha ga-ewerekwa ego na shọpụ ọzọ gagoro dachin na nwanne m asị n'uche nke m ya gị jiji ego iji azụ ihe gị bịa gụrụ ya hapụga nwanne gị da nwanne gị today shọpụ ya mechie echi ndị gị ga-agị were ọzọ ị ga-eri so enwere ebe ị ga-agị were ọzọ ị ga-eri so kwa mụnwa m ga-asị na nwanne gị chọọ ịgụ ihe ya bịa gụrụ ihe enwekwe nke gị nwachọrọ inye ya azụ nwanne gị nye ya azụ nwanne ọ dịghị mma nwanne gị ma nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị bata na shọpụ gị bịa wee n'isi na ọ chọrọ ọ bụrụ laikịrị ma ọ sị ya brọda osisi achọrọ m inwe ihe dị ụcha ọ masị gị chọọ gị inye ya ma ị chọkwa gị si ya weta ego ọsọrọ ego ka iji bido ahịa kimo biznes ọtara onye ebe ka mụghachi tinye ọnụ nke m. Mba, onye okwu gị kwụ ọtọ ọkwa attention like this ka anyị na-asalute ya. All right, onye obodo mpa tem for you oyisi. Agwawala aja ị na-achịrị ezi. Ọkwa ibulu bata na ọkwa gwa jos obula ana nọ na site a na-ekwego ọnụ elu na anị. Ọmụ amakwa ihe na-akụ. Mkpọ gị ngwa gị na-agwa gị onye a today ka m ka obi ya na. Oke, na nsogbu adịghị na aka m kọntinye ihe m na-eme. Nwa na ka ọ dịzie m. Onwe ihe m na-anasị support your brother. Kwa ije na shop nwanne gị nwoke ihe ọbụla ọ na-ele igoro ya ga-enye na ego na maka echi niile ghara isi ihe obodo m mere shop o ree shop o mechekwa gịnị wee mezie ọgwụ ụmụ ihe ndị a. Hello. Hi. Ihe ọma. Okay, ana m ekelekwa unu, ana m emeka enjoy ihe ahụ na-akpa. Anyị nwa na-emegodo unu ga-enjoy godi mpa woto nke ikpeazụ. I'm firstborn. Yes, ana m akụ egwu. Esi m na-akpọ from Ikorodu. Onye nwetakwa onye ọzọ from Ikorodu ugbu a. Yes, and abụ m first time caller. First time caller. Ngwa ka agbara gị shetos nwunye o. Ezigbo ka na-asị nga n'isi. Nsọọlụ gị jin. Tụọ ya, ọ na-achọ ịdọkazi adọka. Ihe n'okwu ọnụ na-ekwu bụ ọ dịghịkwa mma o. Onye dịka mụ a o nwere shop na aka my brother or my sister or any of my relation bịa na-ewere ihe sọrọ ya. Mbakwa ọ bụrụkwa na this life ọ dịghịkwa mma. Ọ sị na ọ bụrụ na this life. Because oricha m ọrịsị ya ka m ga-eji gaa goro ọzọ. Ọkwa ọgwụcha na-asịkwa na agịwa bụ nwa iberibe lenụ zichara ego ihe ụmụnị ga-agba oyi. Ọ dị ka anyị nwara akụ egwu na a ga-asị na anyị ji ya chụọ nwaanyị na anyị ji ya gaa klọb na anyị ji ya mee nke a mee nke ọzọ
whereas ọkwa ndị anyị nwere n'ụlọ bụ ndị richara retin. So ezi ọmụrụ uche nke m ọ dịrọkwa mgbe ọ bụ eji asọpụ onye na-etinye laikere idosa ego ga-ewere so ọ otu ahụ ka esi arụ retin. Biznes a na-agakwa ka o kwesịrị ka ọ na-aga. Ọ dịrọ mma ka ị ga na-eme maka na ịbụ my sister, ịbụ my brother, ka ị gazi na-ericha m na-agụ n'ike. Mba, ọ dịrọ mma like that. Ọ sị na mba na o kwere ekwe na ọ dịrọ mma. Ma Chukwu eluigwe sef sị na ọ dịrọ mma. Okay, Chukwu eluigwe kwukwere ya. Chukwu dị n'eluigwe kwuru ọ sị na ọ dịrọ mma. Is okay? Ọ dị ka ije different Sunday school. Ọ dị mma nna okwu gị kwụ ọtọ o. Ọdụmma. Ọ sị na ọ dịrọ mma na o kweghị ekwe na ọ naghị eme o nwere ike gị nwa nọkwa oyili ife anụbeghị m ebe mmadụ si maka ụmụ ada anyị na ụmụ okolo anyị na-adị asị ya bụda m dị aka nke a bụda m mee nke a bụda m enye m ihe ọkwụ na anụgo ya anyị ka na-ekwu maka ya gị nwa ka ihe iche 08182426591 anyị si gị baa na line na ma ọ bụ na trafik nọ baa na WhatsApp zite anyị ozi ebe ahụ. Hello, Monsa. Hello. Good morning. Good morning, sir. Ọkwa ihe ka anyị nọ. Oyi kakao mpa. Ihe eche mụ ọnụ. Obodo nna ahụ, ọga ndị ọga kpukpukpukpukpukpukpu. Onye eze ga-ewu. One and only, daddy. Ekele m gị sa. Mụsọ naanị ma o nweta onye ọzọ si n'ọya ma kpọọ ya taịjọ ya where is your NAFDAC number? Thank you, sir. Eluka na Lekki 21. Eluka na-ezitela ya ozi ụbọchị. Mgbe ụfọdụ ana m ezitere ụlọ ozi na meseji. Eluka agbara gị shetọs biko na shetọs. Gbakasịcha anyị isi onye. Ị ga-ekweta na ọ na-eme na. Ndị hụ n'eziokwu nna apply yụrụ. Daalụ sọsa. Ọ maka ụmụ Igbo ka anyị ji nọdụ hie. Eziokwu. Daalụ nwanne. Ka ntị ọnụ n'ihe gbọtalụ maka ahịa. Dịka m nwa nkịta ana m azụ ahịa akwa na Mandilas. Nwanne m nwoke mụrụ ahịa n'aka m na-azụ ahịa n'Ọnịcha. Mana ọ bụrụ na ọ dị ahịa n'aka m, ọ dịpendị kwantito n'ogolo. Enwere m ike na-achịta wenchin plaza maọbụ shu nye free. Ọ dịpendịkwalụ kwantito ego n'ogolo n'ahịa ahụ. Etu a ka m si emeli ya. Na ọbụla nọ ibe nọ ịdachịbazie ya ayala. Mba, mana ọ gbalụ nke ka ọ bịa sị m nye ike o were ihe a ka o were ihe a wute aka ego adị na-eme ọzọ ego ka m ji egokwu ya. Mana eziokwu. Daalụ ka onye ọma isi ike daalụ onye isi. Nganga Igbo radio show ma nweta ya ebe ọzọ ma ọ gwọ na Hot 93.3 FM ihe gbasara ndị Igbo ka anyị na-akpa ebe a ihe ọbụla gbasara gị dịka nke anyị wetara taa sị gị inwe shop na Mandilas inwe shop na Eke Udumota inwe shop na ebe ọbụla inwe ya ba ebe ọbụla nwanne gị nwoke abịasị gị brother sister nyenụ m ihe a free of charge ka ihe gawo reaction gị. Hello. Hi. Monsa. Eyi ọma. Eyi ọma sir. Ada dị fi. Pounds and dollars sir. Where the pure figure go sadly. Udo onye ma ya nụrụ ya. Ise. Rio. Carburetor cleanser. Rio ka ewe na. Nenụ m na atụtụ ga-aga nwoke adịgo ka ọ ga-adị na ndị akwọ mọlọmọlọ. Ọ tó kwesịrị gị na. Ka ewe na ka ndị alaba me. Udo everywhere. O nwere ọnụ pinọpinọ nna anụ na ọkụ ka o si adị elu na-efia. Aha tara ka ekwere dịrị gị ike. N'ime afịa ka ha ekwelo gị zuo ike. Echere na chọọchị vidio gị ajụ ka anyị ma ga ihe nyere m aga ichetụla ọza dị kesi ihe bazi anyị dị barat. Ọbụla anyị ebido chọọchị anyị na Julaị na-asị gwa gị Daughters of Zion International. Ọkwa ịnụ ihe anyị na-akpa na-efi a. Uche m dị ya na ngwa tinye ọnụ nwanne. Agbala ga abịa ọgaranya na
adịghị eme ihe nwanne na biznes Chacha. maka ime ihe nwanne onye ga-anọzi n'ụlọ na-emezi ihe Cheekwa m etinyekwara gị ya imekwa ihe ụmụ asakwa o. Nke ahụ dịkwa. Mgbe ihe eme ihe ụmụasa mana onye na-eme gbada anya. Ihe eme ihe ụmụ asa. Kwanụ cheenụ. Na-awọchigodo the film. ihe m na onwe m na-ekwu bụ nwanne gị nwoke ya n'ime ahịa n'aka gị ọ na-ekwuzie n'ọbụzi nke N'ọyị anyị. n'ọbụ ya anyị a na-ehichakwara ya kasị ya ogoyi n'ọya owe ewu I tell you, nwere ibie pụta ụwa. I swear ọ ga-agba mbọ ka ọ dịkwa ya gị ọ bụrụ na-abịa iwe ozi ọ gaghị ahụ ya chịta maka na ọ fụrụ ego ọ bụzi gị na ọnọdụ nkọ everybody ga na-ahụzi n'ọrụ Igbo. Onye isi just say for that woman rice and beans si ya tinye elu gị ka nye ego udo na mbulu ya bịa ebe a na na ya akpọnye alaba very soon, very soon. Nganga ya akpọnye alaba very soon. Na mkpọ gị ngwa ya kpatara na daadị go a ga-emechi bishọp daadị ga-aga n'ihe ọbụla a emechi shop that day. a ga-emechizi alaba te nganga na-abata ji amakwa ya na-akpọ nganga I tell you, na-agbasakwa ozi ọma nganga na alaba nwanne. uche m dị ya na ị na-agbazi m agwụ. Obodo come for you now. Obodo nwanne nọdụ mma nna. Gagi radio show na Hot 93.3 FM. Nwanne ifugo ka o si ada n'ebe niile onye ọbụla na-ekwu uche nke onye tinye nke onye etinyekwa nke ya. Wọtago mana uche onye adịghị ya njọ ka anyị nọkwa here based on na-etonye nke ka anyị kọsị ya mamịrị ọ na-efi ọ na-agba ofufu ụfọdụ si na onye na-esi isi ụfọdụ si na onye na-agba ofufu na mkpọ gị mgbago ọnọdụ ya next patient. Hello ọnọdụ ya hello onye isi hello obodo nna ahụ kaka mpa onye ọma akpọgo m unu bifo ọ first born from Ikoro ga-akpọgo m unu gbaga n'ilu biko ihe ma na nna akwụ egwu unu nyere m aka na-akpọta egwu m na redio biko na ngwa jee chọta anyị jee solo anyị na Instagram na Facebook na Twitter na ebe niile anyị na-aga esi ebe ahụ ebe nganga Igbo na Facebook nganga redio na Twitter nganga redio na Instagram. Okay, nganga redio na Instagram. Yes, nganga redio na Instagram, nganga redio na Twitter, nganga Igbo na Facebook. Tinyela ya alụ ebe ahụ ebuluzie enu. Okay, nsogbu adịghị m ga-aga adị ime na. Okay. Nganga Igbo radio show Hot 93.3 FM. Nwanne anyị ji nwayọ kịta nwayọ na-achịkọta based on n'oge anyị na-agba kwara mkpọ gị ngwa gị kwara. Oge wu ofu ihe na-adịghị eche mmadụ n'ụwa ka ị na-emekwa ihe ọbụla ị na-eme ị na-echetakwa na oge wu ofu ihe na-adịghị eche mmadụ ị na-alụ ga na-alụ na-eche oge na-alụ na-eche oge ka anyị bụrụ ofu okwu a tupu anyị asịwezie nwaanyị. Hello. The last patient. For today. Obodo niile worldwide now. Naanị m ka ije eme ọnụ nke ije jee mba. Ikemba ndị nke akọnwa ọjọọ. Ikenga. Anyị ma anyị si nọ Ikemba na nganga. Maka ihe gbasara na azụmahịa o kwesịrị na ahịa na-azụ nwanne gị bịa iwere ike ịkwụ ụgwọ gwara bịalekwa anya ihe ọ chịkwara iwere ọ bụ na ọ dịkwa mọchị ụmụ ka itinyekwara ya arụ dị oge mgbakwụ ọnwụ ụgwọ nka gwa gị hapụ nka kedu na-ekwe n'iwe achọrọ m itinye ọnụ ihe gbasara sekuriti gbasara na mbụ ekele m Chineke ọrụ eze ọ na-arụ ọ
also one night was the one and also the governor's staff. Because ihe nghọta bụ na ọ dị ka anya fa emepere ego na ịghọtago anya ha emepere ego anyị kene Chineke na nke ahụ. So ihe ọzọ na-ekwu abụghị ihe ọzọ bụ na ịmago na onye na-azụ n'afịa like anyị nwa n'obodo azụ ahịa anyị ga kwụọ ụgwọ shọpụ ihe gị pọsara ebe eji anọ ihe gị rules and regulation so ibela ahịa ọ bụ na olu ologo ịnọdị ọ bụ na olu ọrụ iche azụ ebe ichere iwu ịghọtago so anyị kene Chineke na nke ahụ biko bifo na-apụ adịghị ụfọdụ iwe ori ya chọrọ igwe ọ bụla nke anyị agbanyụ ọkụ adịgbo na-asịzi na oche nke ọ nọ na ọmara na ike obodo so nwa na-asị nwa aghọta na ihe mere bụ na ịchọrọ ikwu okwu kwuru enyi isi na onweghị ihe na-eme na anyị ọgụ ndị nke agwa akwụkwa gị n'azụ na ngwa lee ka m n'elu na onwe ka o si da ya apụta mee ihe woto woto enwere m kọnne onye tena ya ọgwụrụ onye ohere onye ọzọ abata amụ aka dị ya nem ikpere ala m gbahalụ m mba ọ dịga acceptable is that right ebe abịa ọzọ bụ na a na m ekene nwa bụ ndị nke aga n'oge ọma nke unu emere anyị ebere na ekpe na ọ ga-adịrị onye ọbụla onye ukwu onye nta n'aha Jizọs ise daalụ nwanne onye ọma daalụ nne. Yes. Anyị bego na njedobe nke taa ise ọ ga-adịrị gị nwana egirikwa anyị ntị na mma anyị nwana ewetakwure gị ihe ya ọ ga-adịkwa anyị na mma nganga Igbo Radio Show ga-adịkwa ya na mma Hot 93.3 FM ọ ga-adịkwara Hot 93.3 FM nyere anyị ohere a na mma gị nwanyị nwe ihe ị na-eme biko bute ya ebe a ka anyị na-asị gị ka ọ dị na Tọzdee mgbe anyị ga-ewetakwure gị ihe ọzọ ga-enye gị obi aṅụrị ego bekee na nwiyo ebe anyị Tọzdee onye afọ taa ka afọ echi nna ahụ ka ọ dị nụ Nganga Igbo. Ọsọ pụtakwanụ.